Igbo bụ Igbo, ekene m unu. Ndị Igbo, lienụ. Ndị Igbo, ṅụanụ. Ndị Igbo, kachanụ. Tata aga m akọwalụ ndị Igbo ọzọ dịka m si wee kọọ bụ ya n'oge mbụ na ọtụtụ ajụjụ ụmụnne anyị na-ajụ m. Mana tupu m agawa n'iru, biko, ọ bụrụ na ị so bụrụ ndị m na-akụziri nkụzi na my WhatsApp nke ochie, nke nọmba ya kwụsị na 48, aga m iji ohere wee gwa gị na phone m na-e-use emebigo. Ọ bụrụ na ị nwere mmasị igonyere m another phone, laptop maọbụ camera, mụnwa bụ Maazị UC ji ekene. Mana n'ụbọchị taa, aga m inye ọsịsa gbasate ọjụjụ ajụjụ ụmụnne anyị na-ajụ m, ife gbasatara arụnsị n'ala Igbo, deity. Kedu ife bụ arụnsị? Kedu ihe kpatara eji were mee gịnị, hiwe arụnsị? Kedu ihe eji ehiwe arụnsị? Maka na ndị be anyị sị na ekwuo okwu siri ike n'obodo, achọwa okenye isi kara aka. O so n'ife m ji agwa gị na-ajụ ajụjụ, maka na unu n'anya unu afụ na ọtụtụ ndị okenye anyị na onwe ekwe n'ife ụfọdụ, ma n'ife gbasatara ọdịnala na omenala eji wee mara ndị Igbo. Mana tata, aga m esiwere gị aka oyibo nsugbe. Hụchara m ntị ma gerielu m ife ozi a n'isi. Ịbịa n'ala Igbo, dịka ndị na-ajụ m ọtụtụ ajụjụ dị iche iche, kedu ihe eji ehiwe arụnsị? O nwere ụzọ ife n'one m ji akpọsịrị gị afa. Apart from that, others bụ ife m ji ekwu ka ọ bụ unu n'anya n'ụwa. Enwe the four elements of this earth: ikuku, mmiri, ana. Mana ịbịa, ndị Igbo be anyị kwenyere n'ihe dị iche iche ụdị. Mana ịbịa ihe gbasatara arụnsị n'ala Igbo, arụnsị bụ mmadụ ka eji ehi arụnsị, maka na ihe niile bụ ihe dị nature, mana arụnsị bụ mmadụ mere ya. Arụnsị adịghị nature. Ihe eji were ehiwe arụnsị mata bụrụ gbuo o siri ike. Tupu a na-ehi arụnsị n'obodo, ikekwe ọ bụrụ na ịbịa n'obodo ohu a na-anụ agha, a na-azọ ana, a na-azọ mmiri, ife na-eme n'obodo, ikekwe ọ bụrụ na egbugo ọtụtụ ndị obodo ohu, fa amaghị ihe ha ga-eme. Ọtụtụ ndị eze mmụọ ejikọ aka ọnụ, maka na ihe dị na mmụọ siri ike. Ha wee kwuo sị na anyị chọrọ onye eji ehiwe ka ọ jee mee gịnị, meriere anyị ndị iro anyị. E nwere ike ịbịa n'obodo a na-enwe ọchịagha n'obodo, onye gbasiri ike n'obodo. Ikekwe ndị obodo niile ekwekọrịta na eji eme gịnị, eji eyuzu ya wee hiwe arụnsị, ma ọ bụ ọ bụrụ na agbachara n'afa, afa wee kwuo sị na ọ bụ onye dị otu a ka eji ehiwe ọnya. Ka ị ji abịbịa n'ọdịnala Igbo, arụnsị so bụrụ ọdịnala Igbo. Ọ bụrụ nkwenye ndị, mana ọ bụ ọdịnala ndị Igbo. Emesi ihe e ga-eme wee hiwe ya bụ arụnsị, ọnya bụ ife ọbụla a gwara onye ha, that spirit ọ na-eme. Maka na ịrụrue n'obodo, arụsị dị iche iche nọ n'obodo, mana ịbịa na arụsị dị iche iche ahụ, o nwere ife nke ọbụla na-eme. Iji wee maatụ, ịbịa n'obodo m nwa, enwere arụsị nne nwaanyị. Onye ọbụla bụ onye obodo m nwa ga-ama ife m na-ekwu. Mana ịbịakwa n'obodo m, ọtụtụ ndị mmadụ amara ife arụsị nne nwaanyị na-alụ. Enwere akpụ, enwere ogwugwu, enwere amudo. Kaba arụ na-ajụ ese, ekwugo onye gba mgbe. Kaba arụ na-ajụ ese, kedu ife kpatara ife dị otu a ji were mee insist n'obodo anyị? Nke dị ka ibe ya bụ na a na-ekotekwa arụsị ekote, a na-ekote arụsị ekote dobe. Enwere ike obodo ekote arụsị, maọbụ ụmụnna ekote arụsị, maọbụ dimgbe unu nwere ike igote arụsị. Mana arụsị ọbụla agbakọ aka wee kote maọbụ wee hiwe, ọ naghị adị mfe imebi ya bụ ife. Kedu ihe kpatara na ịbịa n'obodo asị nọ ndị dị otu a bụ ndị na-enye efe arụsị a, maọbụ na ọha bụ aka ji ọfọ na arụsị a? Ka m gwa gị eziokwu, ndị dị otu a bụ ndị ikekwe bụ na famili ahụ n'ọnyanwa ka, maọbụ n'ime famili ka esi were mee gịnị, were onye eji wee hiwe arụsị ihe. So automatically ọ mfanwa ga-abụ ndị ga na-adị in charge ihe gbasatara arụsị n'obodo. Anaghị eme ya nchenji, anaghị agbanwe ya agbanwe. Ọ bụrụ na ndị dị otu a anọzighị, a ga-echewakwa ka that generation nwee ike ikunitekwa. Onye bụ na ịbịa n'obodo m nwa, dịka mmụọ na-akpa afọ, ọ bụ ndị ezi dike na-enekwata mmụọ na-akpa afọ. Mana ọ dị n'ala ụmụ dim, ọ dị n'ala ụmụ dim, mana ndị ezi dike bụ aka ji ọfọ afọ. So mma kwụsị ebe a, mana ama na azakọba unu ajụjụ a unu jụrụ m nwa. Ndewo na isonyere m. Ọ bụ na nkụzi nchọpụta na nkwenye na omenala na ọdịnala Igbo ka m nwa bụ Maazị UC nọ n'elu ya. Biko ị ga-eche ife ozi a, hafeela onye ụmụnna anyị ka ha gere, ka ha mụta. Gaa na ma YouTube page ka ị were anya gị gbara ife nkiri. Echefuna na ọ bụ ife gbasara kedu ife kpatara eji ehiwe arụsị n'ala Igbo. Igbo bụ Igbo. Ndewonu.